Edosa. Adịrị Ị ka akọwara anyị onwe gị na ya na-eme ntanụ. ọ bụ ụwa bụ nke onye bụrụ onye isi ọkanda gbaa mekere ngwuo niile ọ bụ ngwuo amekejeje ihe ihe anyị na-eme tara bụ gịnị mma agba anyị na-eme anyị si na ya na ya nọ na ọ bụ mgbe mmadụ nwụkwagharị anyị abịa mewe mba ma mewe ihe ọbụla ihe anyị na-eme tara bụ 1st October bụ gịnị ihe ọbụbụ gịnị Carnival bụ anyị na-eme anyị bidoro nsoso onye a Onye abụnụ bidoro. nsoso onye a bụ anyị bidoro Okay. ndị onye a ndị ruo today onye isi anyị bụ gengem bụ chairman ndị ma bụchi ejikwa manụ onye na-ahazi ya na-eme taa bụ Labi oke nwoke papa ya bụ oke mmadụ amaara bụ Abeke ya bụ na-ahazi ihe anyị na-emebugoro iberibe sara ya ụtọ na ebu dị anyị mekọ nwanne na nwanne onye na-abaghị ma anaghị akpanye taa nka mana ike esi anyị were enwe ebu aṅarị mana ya na-akpata ọ dịka na anyị ikirikwa anya ahụ ike arụọla ebe Eyi. ọkwara ebe ya mmadụ ya n'ụwa Onye na-abaghị mmanụ ya. onye na-abaghị ma anaghị abịa anyị rie ọsụwa bụrụ onye be anyị ọsụwa bụrụ onye ọzọ ikiri ebe niile wepụ ka anyị ma tụpụrụ ya n'ụwa ka anyị ma nọrọ ịrụ ka anyị ma nọrọ Eyi. onye dịkwadoche wee fụta ọ bụrụ na anyị fụtara na ọrịa anyị na-eme ọnwa na-eme 2 years anyị mewere adami anyị na mmadụ anaghị anụ ọgụ anyị na mmadụ anaghị aba mba kedụ igwe ogbu ebelebe wana ogbu ebelebe wana ọ dịghị ebe igwe anyị bụ ọ bụ kedụ ebe chiama anyị bụ okezie anyị kedekwede maka na nweta afọ ọ bụla ha nwa na ya na eme nwunye na anyị na-eme mana ya na-asụbere ụlọ ga-ekere kere mmewa dị nwampanụ Grace Caesar ọnwa ya nwoke n'ebe ebe dị chairman of this occasion a na-eme kedu ebe m ji ofe ọzọ ike ịnya na ba na ndị oke gbada n'ọba anyị uche ọ na-ekwu ndị n'ọba anyị Ndị enyi nwere ịgwa anyị na uru mmemme na a na-eme nta ndị uru ọ bara. uru mmemme na bara taa bụ gịnị ọ na-egosi bụ ụba aṅarị na ọ bụghị mgbe mmadụ nwụkwagharị anyị achị anyị emewe ma ọ na anyị etinye egwu
In recent times, ọ na-abụ neighboring villages nkwu eme ihe ndị Eke, ndị Ebo, ndị Nside, a na-enwe influx. People from our community are na-eje there, whereas we have greater things, you know. So anyị emecha nwa ojiji, ya nọ na ya bụ echiche, you know. So anyị na-ekele ndị bịara be anyị. Achị has spread, but we are rich in culture. Ngwo, anyị so rich in culture, and we're encouraging other communities to learn from us, you know, from time to time. Everybody will be happy. Yes. So I thank you guys for coming. There one been Engineer Rabbi Onyedikane. Yes, man, man one. The LOC chairman. You know. So we are doing our best to make sure that everything goes so well. Thank you so much. Thank
sir? My brother. Ọ kara anyị na-eme ntanụ. Ya na-eme taa bụ anyị bụ Amaeke Okuku Ebenebe. Anyị na-eme Mong Festival. Anyị na-eme once in a while. And ụbọchị taa bụ oke ụbọchị bai. Anyị na-eme emechikwa n'ike. Inekwe anya ịhụ na ụmụ ego a na-ebu ụzọ. Bụ na onye ọbụla na-agba mbahuru n'asụsụ be anyị. Onye ọbụla na-agba mbahuru maka na ihe bụ ihe oke ome dụọrọ anyị. Ọ bụghị ihe anyị ji eme Chinese play anyị na-eme emechie ike. Ma ihe a na-eri ma ihe niile dịkanụ maka na anyị kwadoro ọyị. So ihe anyị na-eme agụkwara eme. Ndị uru mmemme nọba, ndị uru national. Uru ọ bara bụ mmemme is like sign of unity. Maka na ụmụ ihe a bụkwa nwanne nje ahụkọrịta nwanne ya. Ụmụ ihe a bụ ihe nje mmadụ ji emekọrịta ihe nwanne ya. Ọkwa Jos iberibe sara ya ji eme ụwa. O nweghị ihe ire na-achị adị ya. Ọkwa obi aṅụrị. Anyị mechekwa ede ana je kenekwe Chineke. Maka ọchịkwa ushi mmere na ụbọchị taa ka adị ire. Nwanne m.